Ọzụbụrụ na ọzụbụrụ amaka. Ebe a dịka obodo oyibo. Ọkwọzikwa ọzụbụrụ a na-akpọ ụda ịfa. Ịnụkwa ntano. Ebe a amaka. Dịka unu si wee fụ ebe a. Ọkwa ọzụbụrụ ka anyị ka nọ. Ebe a bụ ofufe ama akwa ọzụbụrụ. Na ọzụbụrụ ma mma eziokwu nwere nwe mfụ and ịbịakwa fe ebe ịfụ na ebe ọ bụ na vileji mmadụ because ebe niile dịzi ka na ebe anyị kwụkwara na ọ dị etere ebe niile n'ụzọ na kedu ife na-emezi ndị ụbọchị na ọbịa n'ulele dị nga Chukwu kpara ala mgba. Bịa n'ulele dị nga Chukwu kpara ala mgba. Ọ na ọzụbụrụ. Ilu a eterie onye terie bụ ilu a terie bụ ichie Alochis Ikegwuọnụ Akụchukwu nyere nwata. Bishop Ebubechukwu ụzọ n'Ọzụbụrụ. Akụchukwu nyere nwata. Yes. Bishop Ebubechukwu ụzọ. Onye nwa tere ilu a terie gbadaa na ụlọ ụka dị ebe a onye nwa rụrụ ya. Kuchie yes. Ya na Father's house ụlọ n'azụ. N'azụ ebe a. Ọ Father's house. Ya nwa ị na-anya ebe a ife ahụ ọrụ ndị CWO mashọn. Yes. Ọrụ ka nyefa. Yes. Unu nekwu anya kịta anyị na-aga kịta ka anyị tọọ n'ọka ife unu akwụkwọ. Ọ bụrụkwa sọ na ọ rụchara unu akwụkwọ na ndị niile na-agụ akwụkwọ ebe a adị akwụ ụgwọ akwụkwọ. Ife niile dị ebe a bụ yes scholarship. Ilu a for years agaghị aga adị aga machine adị agakwuye na onye nwa bịaziri tee ya wee Chukwu bie ya aka tee ya akụrụta. So if because no feel gbadara no. Ebe a dị agabu ya aga anyị ka ya gbara bridge anyị afụ kịta anya nwa rụrụ ya. Bridge ya adịrọ mma. Inekwu anya ifu na unu a kịta bụ nye nwa rụchara unu a kpọchie were ka itinye ndị sista. Ndị sista nwee ebe a na village ya. Ebe a ọnụ ebe a Ọzụbụrụ ama akwa Ọzụbụrụ 11 priests ka o bunye moto otu once. So Ọzụbụrụ niile ewepụ aka na onyanwa nwee ife niile o bunyecha moto nyere pos cash ihe eji na maintain moto for 1 year. Onye a na-ekwu na-akwụ ndị okenye ebe ha ụgwọ ọ na-akwụ ndị okenye ụgwọ from 70 years up a na-akwụ ụgwọ Ọzụbụrụ niile ka a na-akwụ ụgwọ ha. So from 70 years which means no ndị okenye na 70 years no payroll ya ka every month ewale ya bịa halụ ego. Ọ bụrụkwa ndị tesi n'ọrụ n'obodo a sịrị ngo ọ bata kịta na-eke akpa rice ọbọdụ so n'Ọzụbụrụ obodo dị iche iche ndị Delta even ndị be ụlọ onye bekee. Hello guys, this is Creative Lord TV and we are live and direct in Ọzụbụrụ, Ekusigo local government of Anambra State. Ekusigo. So that's where we are, and this is not our first time coming to this Ọzụbụrụ. If those who have been following us, we know that we have visited Ọzụbụrụ before, but ife dị mma na anyị agbara akwụkwọ and onwe ebe na-abụ jọdịze nke fana dị iche. So ihe butekwara anyị ebe a. So and we are here to tour Ọzụbụrụ and show you people why ha na-abụ ikwu ha na Anambra. We must talk about Ọzụbụrụ. Ha nwere ife, ha nwere mmadụ, ha nwere everything obodo ga-enwe eji wee na-eme ọnụ. And we are here today to show you people mana ife anyị na-eme igosi ha anyị well na-egosikwa unu our legends, to promote our villages, towns, maka kuru na adọrọkwa n'izi. So the best part of today bụ na onye ga-eduga anyị bụ our legend, a living legend n'ife anyị na-eme, because anyị na-emezi content mana ndị anụ bụ ife bidoro ya. Without ndị a ife anyị na-eme anyị ma mere ya na ọha bụ ihe nyere anyị okay that moral to act to do. Anyị na-asọzi ifere ma anyị fụzie kamera. So na onye nwa bụ ife ga-edugara anyị around. Onye anyị ma afịa Daalụ. Ọ na-abatago obodo Ọzụbụrụ amaka. Ọzụbụrụ dị ụsọ. Ọzụbụrụ nwere ebu nwee mfụ. Ife bụ Ọzụbụrụ nwere ebu nwee mfụ na Ọzụbụrụ nwere mmadụ nwee ego nwee udo. So abatago for Ọzụbụrụ ha ka anyị bido. Ọzụbụrụ nwe obodo bụ headquarter na local gọọmenti a na-akpọ Ekusigo. Kedu onye nyere aka enwe weta local gọọmenti Ọzụbụrụ zata ọkwa nna ndị mgbe ochie. Kedu onye anyị na-ekwu maka an economist a minister of
Republic of Nigeria bụ Chief Ichie Jerome Udoji Igwe Ozuoroha n'Ezioha Igwe Ozuoroha n'Ozubulu niile onye nwanyere aka wee dọpụta headquarter ekwusigo n'Ozubulu kedu ife ndị ọzọ o mere ọrụ onye izi lụrụ n'ụka kpuchie nye ndị ụka rụọ họlụ n'ụlọ akwụkwọ nye scholarship ihu na azụ ofu onye yes unu na-anụ maka Jerome Udoji onye nwasịrị ndị civil servant ha ribe ife na ego Naijiria nwere ego ọ Jerome Udoji ọnwa afọ Ozubulu ka mkpụrụ obi ezuru ike na ndokwa anyị nwere 4 villages anyị nwere Amakwa nwee Egbema nwee Ezioha nwee Nza and ịbịakwa n'Ozubulu ofu ife anyị nwere so ofu igwe ka anyị nwere adị azụ igwe azụ from Indiebus East adị azụ igwe azụ ofu igwe ka anyị nwere na-achịkọwa obodo niile ọnụ and ịbịa n'Ozubulu anyị nwere ife dị iche iche Ozubulu nwere mmiri anyị nwere locations anyị nwere afịa ori akpụ Ozubulu onye akpatara eji akpọ anyị Ozubulu a na-akpụ maka ịbịa na yes mgbe gboo ị na-ekwu asị ka nje ụkọ mmụọ rụrụ nri ka m ghara ịkpọ obodo afọ ịghọtago maka na anyị nwe akpụ nkọrọ ịghọtago ọ n'Ozubulu Ozubulu na-eme nri anyị na-akọ akpụ na anyị na-eme akpụ people don't know this. Yes Ozubulu na-akọ akpụ nwee nri dị iche iche gbọtara ụbọchị ori akpụ obodo niile a na-agbakọtara ka abịa goro ife nri yes ọ n'Ozubulu ka ọ dị-eme abịakwazie nke ọzọ dị ka ibe n'Ozubulu nwere mmadụ ndị chọrọ agamnihu obodo ndị na-eme ka obodo mụọ amụ ndị na-enyere igwe obodo na Ozubulu the town union ka ọ na-aga n'iru a na-ekwu ekwu a na-eme maka mmadụ ka eji akanụ onye kwụ n'iru unu bụ Ambassador Steve Ahanọnụ aka Ngada ete mmanwụ na nothing spoil yes yes ife a na-etu m Chukwudumeje Chukwudumanya ana afọ otutu m Chukwudumeje Chukwudumana is a prayer serious prayer ị na-etu m ekpere ka ị na-ekpere onwe gị yes ọ afa m site na ike nke Chukwu m na-akwado my 25 years anniversary in Nollywood this year 31st December Silver Jubilee yes 25 years nji bido mere ife onyonyo ka anyị gbara ọsọ gbapịa ọsọ gbaje na nke Igwe Ozubulu n'onwe ya bụ onye a na-ekwu maka ya onye nwe obi Ozubulu gburugburu bụ His Royal Highness Fidelis Igwe Fidelis Nnamdi Oruche Okife 2 Okife the second ezugodu n'obi of Ozubulu Ancient Kingdom yes Ancient Kingdom ịghọtago so na ọnwa igwe bi n'obi Ozubulu bụrụ okorobịa mara mma efu okorobịa efu mma nwoke igwe na-abụ efu ibu igwe atọ agụ ụtọ ifu Igwe Ozubulu the youngest igwe na Anambra State ọ bụrụ na ifu igwe ibu igwe a na-atọ gị ụtọ onye na-achọ udo onye na-ekpokọwa chekizie onye nwe udo wee maka you don't give what you don't have Igwe Ozubulu nwere udo na-achịkọwa Ozubulu ọfụma Ozubulu nọ n'udo so ebe anyị nọ kịta bụzi na nke onye a na-akpọ unu n'anya n'afọ hotel Stone Hills Hotel and Suites Ozubulu very beautiful place yes onye a na-akpọ Ichie Aloysius Ikegwu ọnụ Akụchukwu nyere nwata nke mbụ n'Ozubulu ebe Chukwu ụzọ nke mbụ n'Ozubulu Bishop Ozubulu ọrụ bilonia na-awụ na-eri ego ọ na-amụ amụ and ọ na-eri ego na-amụ amụ gụnwa na-anarị ego na-amụ amụ ọ na-enye gị ọzọ yes ị mara nke mbụ inwe obi eji akpata ego dị iche nke eji erikwa eri dị iche ime anya ọ bụrụ sọsọ họteelụ a ọ ka na-arụ ọ lụrụ ụlọ ụka rụọ ụlọ akwụkwọ rụọ họl rụọ police station kelife na ọ rụrụ ilo ọ rụgo about
more than 3 kilometer road or 5 kilometer road around Ozubulu. War bridge. O si gba ọ na-aga and nke ọ na-arụsi ya ike ọ na-arụ karịa gọọmenti. Ọ maka ya ka Soludo ji Ozubulu eme ọnụ. Ịfụkwa nwee filling station St. Aloy oil and gas. Ọ practice akụrụ ụlọ. Ọ dị ife niile. Onye nwa bụ onye bunatara onye izizi nna site na onye izizi bunatara akụ ruo ụlọ. Mee investment na Ozubulu. Ife ọ rụrụ erikanụ a na-ekwu onye kwughara onye. So anyị na-ekene n'ụzọ pụrụ iche. Anyị je kirie n'anya anyị fụ ife obodo dị ka anyị fụ ka obodo dị. Ebe anyị nọ kịta bụ be Obi Ozubulu. Obi a nwere onye nọ na ya. O nwere onye nọ Ozubulu na Obi a. Ọ be His Royal Highness Igwe Fidelis Nnamdi Oruche Okife 2 Ugodunobi of Ozubulu Ancient Kingdom. Ugodunobi? Yes. Okife 2. The second. Obe ka anyị na-efe a. Igwe nwere swaga. Okay, o nwere swag. Igwe marụ mma. The youngest Igwe na Anambra. Efu okorobịa, efu ka mmasị juju ya. Ọkwa Igwe udo na-achọ udo n'obodo ya bụ Ozubulu. Ozubulu ka anyị nọ. Ebe anyị nọ kịta Ozubulu. Ndị amara Ozubulu mara ya. Ndị amara Ozubulu mara na Ozubulu na Igwe Ozubulu na-achịkọba Ozubulu. Nsogbu adụrụ anyị nwere no problem na Ozubulu. Anyị nwere ife niile. Minus ife ọjọọ. Ife anyị nwere ife ọma na Ozubulu. Ozubulu dị ụsọ. Ọsadebe egori ya n'egwu. Anyị nwere ebu nwee mfụ. Okay, ndị Ozubulu ka ọ gụrụ egwu ahụ. Ndị Ozubulu na. Okay, so ka anyị jebezie na afụgo m ife na ebe a bata bụ na Ancient Kingdom. So anya na Ozubulu ma mma eziokwu nwere mfụ and ịbịakwa efe ebe ịfụ na ebe ọ bụ na village mmadụ because ebe niile dịzi ka na ebe anyị kwụkwara na ọ dị etere ebe niile n'ụzọ na kedu ife na-emezi ndị ụbọchị na ọbịa n'ulele dị nga Chukwu kpara ala mgba. Bịa n'ulele dị nga Chukwu kpara ala mgba. Ọ na Ozubulu. Ilu a eterie onye terie bụ ilu a terie bụ Ichie Aloysius Ikegwuọnụ Akụchukwu nyere nwata. Bishop Ebubechukwu ụzọ na Ozubulu. Akụchukwu nyere nwata. Yes. Bishop Ebubechukwu ụzọ. Onye nwatere ilu a terie gbadaa. Nwoke chọrọ agamnihu Ozubulu. Nwoke na-edevelopụ na-enye aka ka Ozubulu na-aga n'iru ka anyị na-amụ ka ndị Ozubulu. Onwere ebe anyị ga na Ozubulu ka hapụ efu ife nwoke a mere. Maka ọ nke Igwe ka anyị bịara. Bishop abatago na ya. Ebe a ka o bidoro ebe a so n'ife o mere na o mere ndị Ozubulu. Anyị jezie anyị atụrasị aka ndị ọzọ. Okay, ọ kara mbido ka anyị ka nọ na. Ihe ka akwọ na akara akwọ na bis akwọ ma ya wurizie iri akara. Ozubulu is a beautiful man. So you know if I know the Igwe, I go to the palace. Yes. One kind of on a uzume. So if I rent trans, right? Yes. Ine anya fuka Igwe palace do. Palace kwado. Palace kwado. But if I go the entrance, yeah, entrance gate. Nke a ka gwa apaka yi, ịbazie n'ime apaka yi ebe a. Okay, ịbazie ifozi ime ahụ. Okay, ya chukwu na ime arụ dị ndụ. Ime arụ yi akpa. Ime ahụ yi akpa.
Ọgọ nwere ka kwara wefu ime arụ ajọka. Mana nwere ndị abụ nke na-ekwu na ime arụ nke. Ọ bụrụ maka ọzọ ụbụrụ. Ọ bụrụ maka ọzọ ụbụrụ. Ọzọ ụbụrụ na-ebido n'ime marụ mma wee pụta ilo. Ebe ndị ọcha na-asị charity begins at home. Yes, ọ ife ọzọ ụbụrụ. Na wow. So nke a bụ oge ebe a bụ health center. Ebe a na-agwọ ndị ọya. Gọọmenti wuwere. Ife a ọzọ ụbụrụ ụdị ọzọ ụbụrụ primary health center. Yeah. And ọ dịkwa open. It's even functional. Yes, na 24 hours. Anyị adịghị ekpe ekpere ka mmadụ ya ahụ. Ị na-anya efekwuo n'ọyụ ka ndị ọzọ bụrụ anyị adịghị ya ahụ. Enwere ndị efuru na-eche ka a bịa rụọ ha ọgwụ. Ọ Chukwu maka obodo ọhụụ na udo dị. Agam n'iru na-adụ n'obodo a. Ebe a ofe odo na-ekwuo nke a bụ obo mmọnwụ. Ewetago ị na-anụ maka mmọnwụ ọzọ obodo na ọzọ ebunu. Nyada ife niile zuru ezu na Palace Igwe ọzọ obodo. Ife niile zuru ezu. Na-anyị kirie. Nke bụ biko. Nke ahụ dị men obi enwere conference that is ime obi. Nke ahụ nke aka mkpa Igwe n'onwe ya. Gaadụ n'ime. So ebe nke obi a ka ndị mmadụ a na-eme cabinet ebe a ka obodo a na-emekwa cabinet mana the main place wu nke idu n'ime. Ebe ọ hapụrụ anyị ka anyị wee mee fim a na-akpọ The Throne. Serious. Ọ nabatara anyị Igwe nwere obi ọcha. Igwe jiri maka mụnwa nwanne m nwoke nọ na Nollywood wee nabata anyị. Ịghọtago ka anyị nọrọ ebe a ma Destiny Etiko ma Ugoezu. Anyị riri nne. Ebe a ka anyị nọ pịawa ya nọ. Dị onye ọ na je watch ya The Throne. Ọ dị na YouTube. Watch ya ifu na ọwụ ebe ahụ Palace anyị yuzuru na ya. So ebe niile kwado. Ebe niile dị mma. Ọzọ obodo adịghị eme mkpa. Ọzọ obodo dị ụsọ. Ị na-anya unu na-anya kịta na afụ na Igwe anọrọ ya. Ọ na-agbagharị maka na by September 21st ọzọ obodo na-eri ji. Erichazi ọzọ obodo richa nyanwa akwado rie nke so mgbagharị ka ọ na-agbagharị maka erim ji ọzọ obodo. Ọnọrọ ya. Mana anyị abịachi ya ọzọ mgbe m nyanwa bụ Igwe na onwe ya anọ nabata anyị. Anyị na-atụ anya na ya abịachi ya. Ya ekenekwa ụnụ. Okay. Ebe anyị nọ kịta bụ ka anyị kwuo maka ofu onye ọzọ obodo ji eme ọnụ. Onye anyị na-ekwu maka ya bụ ofu onye ahụ anyị na-ekwu maka ya. Anyị na-ekwuriri maka ya. Ọ pụta o buru ụzọ ndị ọzọ esoghị n'azụ bụ Ichie Aloysius Ikegwuọnụ Akụchukwu nyere nwata Ebubechukwu ụzọ nke mbụ na ọzọ obodo Bishọp ọzọ obodo. Afa karịrị akarị. Kedu ka m na-esi wee kwuo ya? Onye na-enyere obodo aka, ọ na-eri ego, ọ na-amụ amụ. O nweghị ife karịrị mmadụ na-eri ego na-enwe obi aṅụrị. O si n'obi wee pụta onye anyị na-ekwu maka ya. Unu n'anya ilu anụnwa kịta bụ nyanwa ilu a for years agara aga. Adị aga machine adị agakwu ya. Na onye nwa bịaziri tee ya wee Chukwu bie ya aka tee ya akụrụta. Ebe a dị agabu ya aga anyị ka ya gbara briji anyị afụ kịta anyanwa rụrụ ya. Briji ya adụrọ mma. Inekwu anya ifu na unu a kịta bụ nyanwa rụchara unu a kpọchie were ka itinye ndị sista. Ndị sista nwee ebe a na village ya. Ebe a ọnụ ebe a ọzọ obodo ama akwa ọzọ obodo. Yes, ife ji esi na village aka ndị mmadụ ọkwana ife abụkwara ọcha. Ebe a ụmụdezi nke anyị nọ ilo ụmụdezi ọ rụrụ ilu a gabido gbada Umuabiam ebe a na-akpọ Umuabiam. Cross ugwu Orie.
cross Ogwuorie so onye nwa rụrụ ebe a hand over ndị sista na-amụkwa amụ n'ime ya so nke a bụ one of ife ọrụ nke a ejego eje chegara na agụ ndị ọrụ ụlọ bụ ka ọrụ na arụ ndị mmadụ ụlọ ọ bụrụ na ọrụ ndị sista o ji ụlọ eme ọgọ nọmba 1 n'ụwa niile abọọdụ so n'ọzọ ụbụrụ n'ebe niile a sịrị gị nọọ ome nke ntị na-anụ ome ka ntị nụ ome nke afụrụ n'anya hey ọzọ ụbụrụ na ọzọ ụbụrụ amaka ebe a dịka obodo oyibo ọkwọzikwa ọzọ ụbụrụ a na-akpọ ụda ịfa ịnụkwọ ntano hey ebe a amaka dịka olu si wee fụ ebe a ọkwa ọzọ ụbụrụ ka anyị ka nọ ebe a bụ ofufe ama akwa ọzọ ụbụrụ bee onye anyị ji maka ya bụ ofu onye na-esitara ọha ada ericha bụ Ichie Rochus Ikegwu ọnụ Akụchukwu nyere nwata nke mbụ n'ọzọ ụbụrụ Ebubechukwu ụzọ nke mbụ n'ọzọ ụbụrụ Bishọp ọzọ ụbụrụ ome nke afụrụ n'anya ọ na-eme na-afịa the only billionaire ọ na-eri ego ọ na-amụ amụ were eri ego ọ bụrụkwa na ịkpata akụ isi n'obi eji eri ya eri anyị mara na bishọp Ebubechukwu ụzọ Akụchukwu nyere nwata ọ na-eri ego ọ na-amụ amụ ọ chọpụta na ọ na-enye ya ego n'ihi na amụ amụ ọ na-enye gị ọzọ ọ bụrụ onye mgbaba amụ n'ozugoro ya anyị asịkwa ọ na-amụ eri ya ọ na-ewepụta na-enye gị ego ya dị agwụ ọ kpara ericha nyanwa na-esie ọha ama nricha bụ onye ka anyị na-ekwu maka ya Akụchukwu nyere nwata Ebubechukwu ụzọ bishọp ọzọ ụbụrụ unu n'anya kịta unu afụ na unu ụka dị ebe a onye nwa rụrụ ya kuchie yes ya na Father's house n'azụ n'azụ ebe a Father's house yanwa ị na-anya ebe a ife ahụ ọrụ ndị CWO yes ọrụta nyefa yes unu nekwu anya kịta anyị na-aga kịta ka anyị tọọ n'ọka efu unu akwụkwọ ọ bụrụkwa sọ na ọ rụchara unu akwụkwọ na ndị niile na-agụ akwụkwọ ebe a adịghị akwụ ụgwọ akwụkwọ yes scholarship St. Philip Academy scholarship from primary 1 even nursery dukwu even ọnụ mgbe ahụ ọ bụrụ na m agụfego I think nna chi atakwa azụ ka o soro akwụrụ m ụgwọ akwụkwọ minụrụ nya n'elu ụlọ ụka ị na-anya ife ebe a na-akpọ gruto ndị Katọlik chọọchị na-akpọ gruto ebe ahụ nke a bụ chapel ka efuru ka chapel dị ị nọrọ n'azụ ebe a kpere aza gị ekpere ekpere Chineke biko meenụ ya o mere ego nye nke anyị nọ kịta n'ihu ụlọ ụka Chukwu anaghị ekpere anyị so ife niile ka ọ rụrụ n'obodo ife niile ka ọ rụrụ ụzọ anụnwa nyanwa rụrụ ụzọ a nyanwa rụrụ ụzọ a o ji ụlọ eme ọgọ onye anyị na-ekwu maka ya ọ na-enye scholarship ọ na-ebunye rice ọ na-ebunye moto onye anyị na-ekwu maka anyị na-ekwuzi gịnị anyị echetakwari na nyanwa bụ onye na ọ bụrụ na dị fada ịsachiri n'ọzọ ụbụrụ ọ bụrụ na dị 11 nke ikpeazụ o nyere moto bụ 11 priest ka o bunye moto otu so ọzọ bụrụ ihe ewepụ aka na nyanwa nwee ife niile o bunyecha moto nyere pos kash ihe eji na ementenu moto for 1 year onye anyị na-ekwu maka ya Akụchukwu nyere nwata jisi ike nwanne m onye ama akwa ọzọ bụrụ nwanne m ka ya Ebubechukwu ụzọ a sịrị nga ọrụ iyi ka nga ọrụ
Hey, merụ gaba ife debe Chukwu ya agọzighị so ife debe Chukwu ya agọzighị nye ya arụ isi ike onye ọbụla na-echere ihe echiche ọnwụ onye ahụ ebu ụzọ nakpu ana onye ọbụla mmekọtara ụbọchị onye ọbụla chetara maka gị ọ ga-anakpu ana adị ekwu ya ekwu etu a ka anyị gọrọ ọzọ bụrụ niile na-agọ n'isi otu ka anyị na-ekwu bịa ọngụ pụtara mere mmemme ndị ọzọ bụrụ ụfọdụ teta n'ụra mana ana m enwe aṅụrị taa na ọtụtụ apụtago ka ọzọ bụrụ dị mma so ife akwụdobe gị a ife akwụdowego so a sịrị gị mere ka ị mere ga mere je anyị na-ekwu anya ebe a ife ahụhụ ọrụ ụmụnna ndị ofufe amakwa o nwere ka ọ karịara o burie onwere ibu atụ egwu ka ọ hụ ibu atụ egwu isi a buru oburu ọsị ugwu wepụ aka ka emetọpụ so ebe a na-eje ebe a wụrụ Bishop Drive ọkwa yes ụzọ be anyị adịghị ekwu okwu maka na afọ dị mkpa afọ ogologo imi so etu a ka ọ rụgidere ụzọ a onye nwa rụrụ ya rụọ briji dị na ndịda ọ rụrụ briji erosion kọna kọntrol ife a ọ bụrụ erosion na ife ahụ mmiri gara aga ife ahụ ụbụ a si Nnewi wee kọbata si ebe a bara ihe mbọsị obu chekinta anyị na-agbada kịta nyanwa rụrụ ilu a nyanwa ka anyị na-aga ka anyị afụ ilu ọ na-arụ ilu a tolego ife ọ rụrụ ọzọ bụ karịrị 2.7 kilomita ilo ofu onye na-arụ and ọ na-arụ with quality ife abụrụ kwadoro na afọ ọrụ 20 gota na 20 years coming ọya iwe ama mgbacha ọ maka bishọp ka anyị na-ekwure ọ karịgolu lekwa anya nụ ndị osiari apụtago yes ọkụ ife a na-ekwu ka o kpere ofefe ọ na-akpụ ya aka okwu na-apụta otekpasanụ adịekwu maka na o ji efi eme ọgọkọ onwe okwu kwuru ebe a ọ sị na o tere kolota tekwasị bịa n'ọdị eziokwu ka ife ọ na-eru nke izi na-ama aka nke a bụ tekwasa ọ gata moto gata ọzọ onwe ka moto si mekpọkọm o tekwasị ọzọ ka o si eme oke o telu iro gwogwo ọ sị na otegere abanye ụkpọ banye ife mbọsị ilu a kịta briji dị ya ọ bishọp Ebubechukwu ụzọ Akụchukwu nyere nwata weta ekwe ebere ihe onyonyo niile na-enyo efo CCTV dị ebe a street light dị ebe a onye anyị na-ekwu maka ya rụchalụ ruo ụlọ ndị ọrụsị this destitute house onye arụrụ destitute house rụcha kpochie tinye ndị ọrụsị ndị ụwa na-atụ n'ọnụ ụmụaka amụrụ tọwọ amazi nne na nna ma ndị ngwọrọ ma ndị kpuru isi ọ bụrụ na ọrụsụ every year ọ na-ebunye ha ife ọ na-asọpọtụ ha ọ bụrụ sọsọ na ọrụ ebe ahụ n'ahụ ofufe ama akwanụ ịgbada akịta yes ebe a ka a na-akpọ fọka na ofufe ama akwa ọzọ yes ị na-anya ifu na ilu a o tegidoro ya banye ihe mbọsị a na-ama aka o nwere onye na-ama aka n'ebe bishọp nọ bilonia obi na-atọ ụtọ agwago ha nke agwago ha so a na-ama aka n'ebe Akụchukwu nyere nwata nọ adị ama aka ebe Akụchukwu Ebubechukwu ụzọ so na ọ karịrị a sịrị ngụ merije ka m gọkwara ihe ọzọ merije bishọp okorobịa bilonia ọ na-eri ego obi a na-atọ ya ụtọ ọ na-amụrị anyị na-ekwu anya kịta alọchusike gwụ ọnụ ebe niile dịzi ka chọrọgodi ofe nna ajụ maka ịbata ebe a dị n'ime vileji ịbata n'ọzọ ọbụla ya ebe a dịkarasị nọ n'ime vileji ka ọ dị yes then mana ịbatazi n'ime ebe fụzie nọ development dị ebe a dịzi ka ọkazị ndị nọ n'iru ebe
onye ọbịa ogbugbusi onye ọbụla ụlọzi ka ọ nọ na ife batazi ife wee ife chukwu maka ọ bụrụ ụzọ ọrụ ọrụ chukwu nọ chukwu were ụsọwazielu maka na ọ bụ ngọzi ka chukwu nyerezielu ndị ụmụnna ya onye ọrụ na-ayi ngọzi a na-arụsị ụlọ unu anyị fụrụ kịta ụkwa nwa be ka ọ yes ọ nwa be nwu na etu a ka ọ bụ ọkwọsọ na Ọzụbụlụ obodo niile dị iche iche ma ndị Hausa ma ndị Yoruba ọ na-akpọ iko ebe ndị ọ rụrụ unu erikanụ ọ dịghị eri ego onye anya n'azụ onye a na-ekwu na-akwụ ndị okenye ebe ha ụgwọ ọ na-akwụ ndị okenye ụgwọ from 70 years up a na-akwụ ụgwọ Ọzụbụlụ niile ka a na-akwụ ụgwọ ha so from 70 years which means na ndị okenye niile 70 years na payroll ya ka every month ewele ya bịa halụ ego ọ bụrụkwa ndị tesi n'ọrụ n'obodo a sịrị ngo ọ bata kịta na-eke akpa rice ọbọdụ so na Ọzụbụlụ obodo dị iche iche ndị Delta even ndị be ụlọ onye bekee ụmụnna gị na-abịakwa ekere rice amakwa na obodo onye nwere ego obodo onye na-eke akpa rice bụ aka Ọzụbụlụ this of being 50,000 bag of rice m je eke okay ebe ị na ebe obi iti ikpere ekpere anyị nọ na Chukwu gọziri agọzi mụ abụ representative bụ anyị yes ọgụ na ọkọrọ m ọnụ okay so n'ọnya